Chiboy sị na gịnị mere na Emeka gbafu na ọ tụba enyi ya nwaanyị ime, na ọ tụbara enyi ya nwaanyị ime, ka ka o si gbasakwana ya, ọ ya ka o ji agbafu? Ọ bụ fault ya? Ọ ya na enyi ya nwaanyị nọ mgbe ọ tụbara enyi ya nwaanyị ime? Ọ tụba enyi ya nwaanyị ime, enyi ya nwaanyị ma ife o mere onwe ya. Keke nwere ide aghọta ihe m na-ekwu. Ọ ife i kwu ka m na-akọwa na ọ tụbara enyi ya nwaanyị ime, ke ka o si bụrụ fault ya? Ọ chere, aghọtara m ke ihe enyi ya nwaanyị megidezi. Ee, keke na ọ bụrụ ife na-ekwu ka m na-ekwu, ofu ife ka anyị na-ekwu. Ị sị na ọ tụbara enyi ya nwaanyị ime, gbafuo. Na-asị nwaanyị na ọ tụbara enyi ya nwaanyị ime, ọ bụ fault ya? Ọ bụ ya ji aka ya mee? Ee, ghọta ihe m na-ekwu, na ghọta ihe m na-ekwu. Enyi ya nwaanyị jee n'ụlọ ọgwụ ma a na-akpapụta ọ tụbara ime ka ọ pụta n'ezi, ọ na ọ tụbara ya ime, ọ ya ka keke na m nọ. Ọ kọtụkwa phone. Keke bụ na Emeka gbafuru na ọ tụbara enyi ya nwaanyị ime, na ọ tụbara enyi ya nwaanyị ime, ke ka o si bụrụ fault ya? Ọ bụ mfọ ọ tụbara, ọ tụbara nwaanyị ime, mana ka ebe ya bụ ọtụ na-adịbu before site nọ n'ime.